obodo kiribenu Corporate Friends Club nke ụwa niile udo na ọganiru ka iji bụrụ ụzọ ndị a na-ekwekwu a na-eme eme ọkwanye bụ nkwa Chukwu kweli Igbo ndị ọma Corporate Friends Club nke ụwa niile udo na ọganiru ka iji bụrụ ụzọ ndị a na-ekwekwu a na-eme eme ọkwanye bụ nkwa Chukwu kweli Igbo ndị ọma Corporate Friends Club nke ụwa niile udo na ọganiru ka iji bụrụ ụzọ ndị a na-ekwekwu a na-eme eme ọkwanye bụ nkwa Chukwu kweli Igbo ndị ọma abịa m ọzọ ozi ọma ka mụ ji bịa maka ndị ọka ngasị n'ọwụwa anyanwụ bịa ozi Corporate Friends Club ka nji bịa ndị anwa Chukwu zitere anyị ndị ubi ego maka o nwere nkwa Chukwu kwelu ndị Igbo n'ihe a ga-ezite ndị enyemaka nwoke osisi na-eche Igbo ndo Corporate Friends Club ndị ukwu Corporate Friends Club ndị ọma Corporate Friends Club ndị ọkanga igedo ntị ka ịnụ ka anyị si bido maka nnukwu mmanwụ na-agba n'ilo ineru anya na onwelu ndị tiri mmanwụ Corporate juru oke osisi ọkwa n'afọ 2016 na Gordons Bay na Somerset na Western Cape na South Africa wonu Chukwu wesi n'enu bịa ngwa binienu n'oge akala ka elugo unu ọkọtala m ndị ọgaranya ndị dị ọcha n'obi ndị nwere obi salisali ya bụ ndị ka m ga-eji wee gọzi ndị Igbo Chukwu kpọrọ Honorable Johnson I Onyeka ọzaloku n'ike n'ike eze na-eje ọkpọrọ Honorable Michael Uchenna Deme ọzaloku n'ike n'ike ọkpọrọ Honorable Nezianya Chibuzo pardon ọzaloku n'ike n'ike ọkpọrọ Chasi Ekene na-adozie Uzuoka ọzaloku n'ike n'ike Uzuoka ndị osife kpọkọtala m ndị ọgaranya ndị afọ ka m ga-eji lụrụ Igbo ọrụ ọma oge akala ka elugo ife Chukwu kwuru n'okpuru agọ obodo kirie ndị na-eme ọgọ Corporate Friends Club igirigi ọkwa otu enwe ka si bido mgbe anyị bidosiri ụfọdụ uche na anyị ga-akwụsị n'ụzọ mana Chukwu jụrụ ajụnụ ife Chukwu kwuru n'okpuru agọ irie ndị na-eme ọgọ ndị dị ọcha n'obi na-eme ọgọ obodo kiribenu Corporate Friends Club nke ụwa niile udo na ọganiru ka iji bụrụ ụzọ ndị a na-ekwekwu a na-eme eme ọkwanye bụ nkwa Chukwu kweli Igbo ndị ọma obodo kiribenu Corporate Friends Club nke ụwa niile
gị ọgụ Akwanye bụ nwa Chukwu kwere Igbo ndị ọma. ọkwa ịma na mmanwụ adetiri onwe ya n'ọgba akwado agbaji n'aka mela zụ ọgba nkọrọ nkọ ndị menwuru ife ka anyị na-akpọ n'egwu ahụ n'otu ọbụla a na-aga n'iru n'ụwa ị na-eru anya na onwelu ndị mere ihe anyị akpọba Honorable Pioneer Chief Johnson I Onyeka Yeza na-eche eche n'ụkpọ ọ dị ka a chọrọ nwoke dị mma Nwachukwu delu uri ochelu mma a na-echi ya eche National Emperor CFC ọchịlị mma na-achị n'ọzọnụ onye mere ife ọma na-eme n'ọzọnụ Nwachukwu kwelu CFC anyị tụ onye eze a na-eche eche ka mkpọma Vice Emperor Honorable Sana pụrụ Chukwu Sunday Nwode ugodi n'obi okwu ebi ugodi n'obi ụzọ Chukwu kpụrụ n'ịza Ezeku na Kingdom Tunupu na South niile Vice Emperor CFC nwanne m na ọ ga-adịrị gị mma onye bụ Honorable Michael Ademe Chinemeze n'ọba onye ọma Chinemeze n'ọba wepụta oke ọra na Western Cape oyim wepụta oke ọra na n'ọba Emperor Emeritus Pioneer member Chairman Board of Trustees Ndi Corporate Friends Club ndị ọma wepụta oke ọra n'ịdị mma onye a na-ekwu nwere ibe ọ na-eme Honorable Pioneer High Chief Chibuzọ na-esi anya Ịpado Mpasioti Ọzọchi nwatakwa akụ na n'Ogidi Member Board of Trustees ọgaranya na nwere ibe ndị kwere Igbo anyị na-etinu ndị tiri mmanwụ anyị na-ekirinu Honorable Pioneer Chief Charles Ekene dịrị Chukwu nna mezie ụzụ ọka ndị Igbo n'osoleze n'ụlọ mmadụ ike former Secretary General Member BOT ụzụ ọka ndị Igbo n'Igbugo ụzụ ọka ndị Igbo n'iso na-akarịsị ya anyị kpọma Honorable Chinedu Ugwu Edu Wounded Lion ni ga-adịnụ National Secretary anyị ọkọ buru ụzọ n'Enugu PSY ọkasị akasị aka na-edela anyị akwụkwọ Wounded ni ga-adị anya bọbasa Paul Onyeka Anadebe odogwu a na-alụ agụ na n'ise ọgaranya n'Ibugonu ọgaranya n'inwere ife CEO Green World Life Herbal National Financial Secretary ezigbo mmadụ na ịgadịnụ ndị corporate nwere mmadụ nya na-ekwu ekwu a na-eme mme Honorable Oliver Chibike Anyaọgụ Nwachimeleze na Nsụka Ojichukwu bụrụ ụzọ na Nnem Kingdom Dean Corporate Friends Club Mozambique oyim Nwachimeleze mụ
Managing Director Wori Prost Investment Nigeria Limited Wori Prost Collections Webanyi no Mwachimeleze le chavanu Mwachimeleze apuru gweze Anya boba honorable Chris Emekanyi no Wobani wano na noba Ndi Oma na Maputo aka na-esi n'ala anyị ego Vice Dean Corporate Friends Club na Maputo branch ọgaranya na n'ọba omere nwa n'iso na karịsị ya nwanne m nọ ga-adịrị gị mma ife eme n'ọkwụ aka m onere bụ chukwu m onye menu nze nwa gbalụ nga na puolu chi evi ikwu ifita na obere chukwu n'Enugu kunu ụmụ likisi bi ụwa ọkwa dike nata ọgọdị ntiri njọ ejimudo na South Africa karịsịa CEO the Bedford Guest Lodge na South Africa CEO Chus Peter Oil and Gas Nigeria Limited in Johannesburg branch ọgaranya n'iso na karịsị ya ọgaranya n'inwere Igbobo olu m ọgaranya Harrison Sunday Igwe aka ji akụ n'Eza Nation Sonny so na South Africa CEO Sonny Harris Investment Nigeria Limited CEO Igwes Import and Export Pty Limited Vice Dean na Joburg branch ọgaranya n'inwere ibe ọgaranya n'iso na mmanwụ egwu abata iru anya City Enugu State ka anyị zụta oke mmanwụ Honorable Chief Joseph Izuchukwu Chibo Ochilozuwo na South Tin Dobem branch Ochilozo Beni Bongwa Ọgbagị bụ ochi ego amụla Managing Director Jotekriko na South Africa Jotek Property na South Africa Okwaka mo papa ejima Ochilozuwo Honorable Chima Richard Ezokeke Mmiri Malego 1 Wofu mwani second Vice Dean na Dobem branch ọgaranya n'Igadi Mmiri Malego Salego Mmiri Malego Asago ego obodo Kiribenu Corporate Friends Club nke ụwa niile udo na ọganiru ka iji bụrụ ụzọ ndị a na-ekwekwa na-ememe ọkwanye bụ mma Chukwu kwere Igbo ndị ọma obodo Kiribenu Corporate Friends Club nke ụwa niile udo na ọganiru ka iji bụrụ ụzọ ndị a na-ekwekwa na-ememe ọkwanye bụ mma Chukwu kwere Igbo ndị ọma Valentine ụzọ mokori akụwatụ egwu na n'ọgbụ signboard anyị ji eje ọgbụ adịrịsị anyị ji mara ọgbụ nkwa Chukwu kwelu ndị ọgbụ CEO Adiko Semfa Properties na South CEO Semfa Villa na Noka hey Dean Corporate Friends Club na Proof 14 na South ọgaranya
Yezo mogo meri ya gawa nwanne m nọ ga-adịle gị mma anyị jiri egwu wee kpọba dị Nigeria branch eze dị mụrụ na n'Ogidi Chief Christian Chinedu Okeke eze enyi mụrụ na n'Ogidi anyị onye sosoliso onye jikọ nyocha mma birikwanụ Chief Chasi anaghị ugwu Okiriko na Brazil isi na nwago na Nsụka Okiriko na Pele niile Omega na-ekwe bụ Asian Kingdom CEO Sini Omega Enterprises Limited Managing Director Omega 3 Integrated Farms Limited Working with Vice Team Nigerian branch isi na wago bilikwanu Okiriko na Pele kamao High Chief Onyeke Eme otu nkwọ na South Ogwebi Ọchịwọ Ọchịwọ nka global Tin Corporate Press Club na East London ọgaranya ni nwere ibe CEO Zimotu Companies Home and Abroad ọchịagha na-agụrụ n'ịdị mma otu nkwọ na Lekene Honorable Ikemdi na Chukwutu Elobi ego n'East London ịdị gudu n'ọbụ oju na-eme ọgọ Deputy Dean na East London oju na-eme ọgọ ego ọgaranya n'inwere ego nwanne m n'iso na karịsị ya ịma na mmanya fụ onye ọmala obu egwugwu onye ọmala ọkụsi ike mama ebula egwu jebezi n'ibite ka ya zụta ọkụ aka m Honorable Vatus Chukwu Jekwe Nsọnwụ ka obeleze mwavada obele na leta ugodezi n'ibite Nnewi South ugbu afife n'ụtụrụ na mba na-ese Ebube Chukwu ụzọ na nwezi m ụzọ the National Speaker CFC Okwulọla Okwumeleze mmemme atụ egwu na South Managing Director People Choice Entertainment na South Africa Woji ọnụ ebunye ike Woji ọnụ ebunye moral onye ọcha bịara ụwa n'ojinu Ive me n'ọkụ aka m Honorable Victor Nweke ego bụ ndụ n'ọba Igbo okiri ego bụ ndụ First in CFC International na Maputo branch Legend na CFC ọgaranya n'inwere ego Chairman Managing Director Champions Papers na Maputo Odogwu na Mozambique nwanne m n'iso na karịsị ya obodo kiribenu Corporate Press Club nke ụwa niile udo na ọganiru ka iji bụrụ ụzọ ndị a na-ekwekwa na-ememe ọkwanye bụkwa Chukwu kwere Igbo ndị ọma obodo kiribenu Corporate Press Club nke ụwa niile udo na ọganiru ka iji bụrụ ụzọ ndị a na-ekwekwa na-ememe ọkwanye bụkwa Chukwu kwere Igbo ndị ọma
anya bọba chief Chiedozie Patrick Mba ọbata obi ya signboard Amaechi Dodo onye Amaechi Dodo na Kano East Enugu steeti ka isi bi ụwa ọrụ gị bụ first vice dean na Corporate Friends Club International vice chairman disciplinary committee onye ọma legend na Corporate Friends Club managing director Mileage Oil and Gas Nigeria Limited CPM Electronics Mozambique ọgaranya n'inwere Igbobo Honorable Ifeanyi Chukwu Ibe anyị nwa Chinemelu na South anyị nwa Chinemelu iwe welcome oji evie moko na Dobes Dean Emeritus Corporate Friends Club na Dobem branch ọgaranya were ihe gaba nwanne m n'iso na-ebugharịsị ya dọba anyị bụrụ egwu ka anyị na-achala anyị zụta oke odogwu Honorable Chief Jude Nnadume gbanugo awele ndị achala niile ọbaghị awele Managing Director Chief Executive Officer awele Groups awele Tires Company Mkpụrụ Company ejimale gị obia mmiri achala Kingdom Ikenga na CFC Member Board of Trustees Ikenga ni kwenye kwa nwa obia dulu ọkụkọ na bani awele ndị Igbo na lekene Honorable Chukwuebuka Ilokube Nike Home and Block Oji nkata mudu agụnụ Ochendo CFC Member Board of Trustees Ochendo penyi bomwa Ochendo karisia nwanne m nọ ga-adịle gị mma Honorable Okwuchukwu Bright Obi nwa Chinemelu Ikenga ndị ọba Prince of CFC Member na BOT ọgaranya Ikenga na-ịma mmanwụ Ikenga lụlụmụ Ikenga so na karịsị ya Ikenga na-enwere ya ayo n'anya bọba Honorable Ambassador Collins Nwachiene ego m ụzọ na Mozambique ego m ụzọ n'Igbo land ego bịa tụrụ m onye nwere ego bụ chinwe okwenye Chief Executive Officer Student Mercy Lodge ego m ụzọ Foundation Developer ego kalile ego Best Eastern Hotel and Suites Obioma Best Table Water Obioma Best Bread Son of the Soul 001 ego m ụzọ nwa Obioma Company Mkpụrụ Company Kejimalo CFC Ambassador ego m ụzọ na lekene Honorable Ekene Obiora Arize Afudike n'ọrụ ukwu Webi nwa Chinemelu Webi nwa Chinemelu iwe Chairman Disciplinary Committee Webi nwa Chinemelu Honorable Jude Okonkwo Woke nwa n'ọrụ ukwu Chairman Investment Committee Woke nwa n'ịkọgụ ụmụ Honorable Christian Okeke
mighty o so na onye ka onye mama mi wata anyị nwere mighty mama mi wata o so na onye ka onye mgbe eji egbu enyi anyị nwere ndị ka ndị chairman marketing and branding o so na onye ka onye na corporate friends club anyị nwere ndị ka ndị onye ọcha bịara ụwa n'oji o so na onye ka onye Honorable Chief Promise Udeze anyị nwere ndị ka ndị wogbu ebi akọrera nwa o so na onye ka onye Arab Money bụ onye ọma anyị nwere ndị ka ndị Chief Executive Officer o so na Destiny Gold Pty Limited anyị nwere ndị ka ndị Chief Media Officer o so na onye ka onye ọgaranya na ọgaranya ya mma anyị nwere ndị ka ndị nwanne m were ihe gawa ndị ọma ndị ọma obodo kiribenu Corporate Friends Club nke ụwa niile udo na ọganiru ka anyị ji buru ụzọ ndị a na-ekwekwa na-ememe ọkwanye bụkwa Chukwu kwere Igbo ndị ọma obodo kiribenu Corporate Friends Club nke ụwa niile udo na ọganiru ka anyị ji buru ụzọ ndị a na-ekwekwa na-ememe ọkwanye bụkwa Chukwu kwere Igbo ndị ọma Honorable obodo Vitus ndị ọma mmadụ abụchi ndị ọma ndị ọma omugo nne ya onye leje Nsụka ndị ọma oji moto eme ọgọ na Nsụka ndị ọma Managing Director ndị ọma Abuko Ventures Pty Limited ndị ọma Financial Minister na Corporate Friends Club International ndị ọma ndị ọma Member Board of Trustee ndị ọma ndị ọma omugo nne ya na-eme nwanne ndị ọma ndị ọma ọgaranya were ihe gaba o ndị ọma ndị ọma nwanne m na iso na karịsị ya ndị ọma ndị ọma Honorable Chief Ndubisi Ọnụgha ndị ọma okwu ọtọ na n'ọba ndị ọma ndị ọma osimiri na ide mmiri ndị ọma ndị ọma osimiri na-ebute ego ndị ọma ndị ọma Member Board of Trustee ndị ọma ndị ọma okwu ọtọ ekenese na n'ọba ndị ọma ndị ọma Honorable Daniel Chikwendụ ndị ọma ndị ọma Ebube dike na ụmụ ojii ndị ọma ndị Ebube dike nke ụmụ ojii Ibiribi Okoye ndị ọma ndị ọma Member Board of Trustee na CFC ndị ọma Ebube dike na iwere iwe ndị ọma ndị ọma Honorable Israel Okoye ndị ọma ndị ọma okwu aka nwa ka ibie nna na ọ bụ onye ọcha ndị ọma nwa ka ibie bụ nwa ka nwa ndị ọma Managing Director Always Hardware Pty Limited onye ọma nwa ka ibie ndị ọma ndị ọma Member POT ndị ọma ndị ọma Honorable Bomakoko ndị ọma ndị ọma Alhaji Butepute ndị ọma ndị ọma Member Board of Trustee ndị ọma ndị ọma na Maputo Branch ndị ọma ndị ọma Wokrika kisi bịa ndị ọma na Rivers State onye ọma nọ ga-adịrị gị mma ndị ọma ndị ọma iwe me n'ọzọ eze nne ya na-awali ilo udogwu na-akwụ ihe dị ndị ọma ọzọ eze nne ya na-awali ilo chioma ọzọ ya ndị ọma ndị ọma Member BOT ndị ọma ndị na Corporate Friends Club International ndị ọma ndị ọma eze nne ya na-awali ilo ndị ọma ndị ọma ndị ọma ndị ọma Chief Sakayi Nwafọ ndị ọma ndị ọma Ogbuebi ọzọ ụbụba na n'ọkpa ndị ọma ndị ọma ite eji esi nkakwu na isi ya bụ ite na isi ndị ọma ndị ọma ọzọ ụbụba na n'ọba m ndị ọma ndị ọma ọgaranya na nwere ego ndị ọma ndị ọma
CEO Afmo Global Impes na South Africa. Secretary Board of Trustee Nwanne m na ọ ga-adịrị gị mma. Honorable Chief Solomon Ogbonna Ezike Ebubedike Ebubedike na n'ụlọ Yezudo na East London, the only London na Africa niile. Member POT Honorable Chief Innocent Odo Onwa na Nasaba Onwa na Nasaba Udogu na Pempe Udogu na Pempe n'ụwa niile. Kenkenyi juli igwe ọsọ. Member BOT ọgaranya n'inwere ego. High Chief Nnemeko Deja Yes onye olulu wanụ na Nsụka. Member Johannesburg branch. Yes onye olulu ọkarịsịa. Onye olulu na-aka ọkarịsịa. Bekee Otigba na nọ n'egwugwu. Ndị ọma obodo Kiribenu Corporate Press Club nke ụwa niile. Udo na ọganiru ka anyị ji buru ụzọ. Ndị a na-ekwekwa na-ememe ọkwanye bụ mgba Chukwu kwere Igbo. Ndị ọma obodo Kiribenu Corporate Press Club nke ụwa niile. Udo na ọganiru ka anyị ji buru ụzọ. Ndị a na-ekwekwa na-ememe ọkwanye bụ mgba Chukwu kwere Igbo. Ndị ọma anyanwụ ụtụtụ ada-etu etu. Honorable Ifesochukwu Itoni Kaluba Obi Kwerugo na Nọba. Ọnọdụ ugo adị egbe mma mana akịbụ ugo anọdụgo. Strong member CFC ọnọdụ ugo adị egbe mma. High Chief Samuel Chukwu Uche Ekwu Igbo Akụna efe efe 1 Akụna efe efe n'ugwu ọba. Adịrịsị anyị ji eju ugwu ọba. CEO Cinco Oil and Gas Limited. CEO Cinco Investment Pty Limited. Ọgaranya na South Africa. Akụna efe efe onye ugwu ọba. Honorable Samuel Ndubueze Sa Ndi Yesi Igirigi n'ezi Owele. Yesi Chidebere n'Umudu Eze Kingdom. Onye ezi Owele n'ihe adịnụ. Ọrụ egwu ka Otigba na-agụnụ. Chairman no Eastern Bridge Petroleum Group. Ọ ga-adịrị gị mma. Honorable Chief Tochukwu Anihemesim Nwaka Ibiye ife adị ka nwanne nwanne na nọmba. O nwere ife tọrọ ka nwanne. Member Disciplinary Committee na CFC. Chief Arize Kwozo a na-ebu achala afachala Kingdom. A na-ebu achala ọnụ amala ụma bụ achala ọmala ụma tochie. Chief Executive Officer Arisgate Agro Farm Pty. Senior Member Disciplinary Committee. Nwanne m na ọ ga-adịrị gị mma o. Honorable Desmond Emezie
Managing Director Osuna onye ka onye Emezie Decimat Ventures Limited The Decimat Solar Osuna onye ka onye mmiri mara ego na Nekwe Member Disciplinary Committee Osuna onye ka onye mmiri mara ego n'ọsago ego nwanne m nọ ga-adịrị gị mma Osuna onye ka onye Maazị Chima Peter Agụsị Yekemoya na Limpopo Osuna onye ka onye Yekemoya na South Africa Bana Balago n'ụlọ ndị Sọgụ onye ka onye ọgaranya n'iso na karịsị ya CEO Maxima Holding Pty Limited CEO Maxima Import and Export Pty Limited Member Disciplinary Committee Honorable Anna Yonnadi Akuchinyelu nwata omebe ife dị mma Akuchinyelu nwata ogebu nwata ebunu Akuchinyelu nwata ogabulu ya ju ife Koko Ifugwa na yo East London Ifula na yo na South Africa Na di Pty Limited Nwanne m nwere ihe gaba ọ nwanne m nọ ka adịrị gị mma ọ egwu na-eti lọsị ijele Honorable Bright Amalachukwu nwoke m wosi ijele na n'obosi nna ebu ugo na abụọ onye obosi memba CFC ọgaranya na Cape Town ka igbochiri egbochiri Vice Emperor Emeritus Ijele ndo obosi ijele apụtago obodo kirie na ijele obodo kirie na ijele Honorable Timothy Abanobi ọkọ bụ ya na n'obosi ịgbanwe ego na South former National Financial Secretary ugbo nwa karịsịrị ọgbụ ya na n'obosi ọgaranya na ị ga-adịnụ m ị ga-adịrị Otigba Honorable Darlington Fondu CEO Century City Business Complex Kedina n'ọgba wọzọ mmiri enwe ilo na n'ọgba Member CFC Honorable Promise Ukando Yebigi na South Africa Ebubu isi kwụ atọ jide ebube isi kwụ atọ na Abia State CEO Villa Italian Hotel in Independent Layout Enugu CEO Villa Italian Guest House na Cape Town CEO Ukandru Motors na Cape Town ọgaranya Chukwu chileze na nwa Honorable Matu mmadụ bụ ụfọ ọdịna nweli akụ n'ụlụmanike ọdịna nweli akụ Member CFC High Chief Ikechukwu akpọ nwata kwọcha akike nga n'ọgbụ nwata kwọcha ka usoro ọgaranya rie nri Managing Director AKP Oil and Gas Nigeria Limited ọgaranya na nwere Director AKP Real Estate Pty Limited ndị ukwu Honorable Chinenye Belemba Onwa JP Itolu wano na mba Itolu Member CFC Onwa JP ni gadi nwanne m na Chukwu goziri gagozi
Ambassador Armstrong Wokuchukwu Orajiaka Wokwi Bensela Komo Bensela Akwenwe Bendi Igbo n'Asia Asia niya la local government Yodi na Anambra State Managing Director Olachi Celtas Limited Wokedima Orachis Construction Company Limited Company Kuru Company Kemitalego Kulego Nyageji Malokwi Nwanne m nọ ga-adịlịgị mma Honorable Ikechukwu Esechukwu Nwaka nwa na Nagolo Obodo Kilienu Nwaka nwa Member CFC Honorable Eric Odeni Akulu nọ n'Ezago Onye ama nkwọ n'oghe Capone na South Africa Managing Director Nadis Properties and Destiny Motors Ogalanya Ngadanga Ogalanya Wali Egaba Honorable Kenechukwu Nwoso Watching a melon and Ibo Ozo Buako na Nibo Kae Nwanne m nọ ga-adịlịgị mma CEO Somerset Wine Nigeria Limited Member na Durban Branch Ozo Buako Wali Egaba Honorable J.P. Chukwuma Nsodokwu Atobi n'ugwu Onye Fuleza na-ajụ esi ya Dika na yorike Ojelu mba si mba felu mba Mana mba Onye na-ekwu nwere ife ọ na-eme Financial Secretary Corporate Press Club na Cape Town Branch Onye ọma n'ide mmiri Udogwu na n'ọbada ike Honorable Innocent Uzowulu Nwafe nna nke izizi n'ọba Former National Provost Nwanne m nọ ga-adịlịgị mma Ndị corporate na mmadụ abaka Mana ezi afọ anya ka anyị ji aka n'ilu Asị ka anyị maọbụ onye ọbụla Nwanne m chi ga-eji chi ga-abụ Ndị mkpọrọ afa Babiko bụ ekpune m Ndị mkpọrọ afa Unu biko ekpune m N'otu ịgbanwe onye agụrụ ga-aga natanụ N'oge elu onye ọbụla n'ofu n'ofu Obodo Kilibenu Corporate Press Club nke ụwa niile Ude n'ọganiru ka iji bụrụ ụzọ Ndị a na-ekwekwa na-eme